bịa wee bula gị isi wee nata ma gee m ntị n'ọnụ o nwere ibe chọrọ ikwu maka ọ na-awote m n'obu ọfọ m n'ọnụ ọ na-awote m n'obu ọfọ m n'ọnụ ego ọ gụrụ akwụkwọ nwụba ndị Igbo tụlecha ya ọma wuru eziokwu maka na ọwa onye ahụ siri ike na-akpata ego ọwa onye gụrụ akwụkwọ na-aga n'ihu ọkwa ya mere valentine nwaozi Igbo ndị Igbo ji eme ọnụ ọkwa amaesi agụta ka isi eje ọkwa ịgwọrọ ntutu taa wee sio na nwa Igbo wụ na jejene ha akwụkwọ ka obodo anyị wee gaa n'ihu ọkwa ya mere iji malite Chinetozi Igbo Foundation ebe ị na-akwụrụ anyị ụgwọ akwụkwọ ma na-enye nwa ogbenye nri ka anya m ọkazi nke une asị m anya m ọkazi nke une ọkwụnụ wuru ibe ya nwa mere n'ọya COVID-19 anyị nọ n'ime ya maka na ọma na ndụwa isi ọma na ndụwa ụba ọma na akwụkwọ ụwa ọganihu ndị obodo na-achọ eziokwu ọ bụrụ na nwaanyị na-echi nwoke echichi n'ala Igbo eji emechi ya ọzọ Igbo ndị Igbo mana ọnwa egbu na-enye ka arụrụ aka ikpe ekpe na-ene onwe ya maka ọzọ Igbo bụ aha ya ka ọ kasị n'ọnụ ahụ onye duwene ha onye na-eti n'ọnụ ka anyị na-akpachapụ anya n'ime anyị na-ete n'ahụ maka na eziokwu n'ọwụkwa ọwa ahụ isi ike wụ ego ọwa ahụ isi ike na-ebute ọganihu nwagana m ntị n'ọnụ ka nke ọrụ gị akụkọ ọkwa igburu akwụkwọ nri na mkpụrụ osisi ka anyị hapụ iji ya na-egwu egwu ka anyị hapụ iji ya na-egwu egwu ndị Igbo biko nwagakwa m ntị ka nke ọrụ gị ọzọ ọkwa igburu ọya COVID-19 anyị nọ n'ime ya ọkwa sị anyị kwụwa aka biko kwụwa aka asị anyị kpuchiri imi biko kpuchiri imi asịkwa anyị nọsawa biko nọsawa ọ wụ eziokwu na ọwụghị omenala ndị Igbo na-ebi n'ọnụ ndị Igbo na-ebikọ ọnụ mana biko ama na ọya bịara abịaji ana mgbe ọ bịara ka anyị birikwa n'udo ana m ayọkwu mgbe ya nwa ya na biko zije nwa gị akwụkwọ ọ bụrụ na ị nweghị ụgwọ akwụkwọ jee na Chinetozi Igbo Foundation ọ ga-akwụrụ nwa gị ụgwọ akwụkwọ ya nwe nwa gị odogwu